Igbo mụrụ nze mụọ ọzọ na-ekwu sị na nwata ọbụla na-anọdobe ndị okenye maara ndị gboo. Nwata ọbụla na-egbupụrụ nna ya ukwu oche na okpu agwụ ya, na ọ bụrụ na ọ taghị ose na ọ na-ata ọjị. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Ụmụnne m ndị Igbo, o nwere ihe nsị ka nzie. Ọ na-aka mma ka ị bụrụ onye Igbo ka ị mara ntọala n'ezinụlọ. Learn your family history, maka na ọtụtụ ụmụ anyị mụrụ nke ugbu a, nwanne m nwoke, isi nkwuwe, ụfọdụ dị ka atụrụ ji ekpiri bụ aka nwa, ụfọdụ amakwụkwọ n'aka nri, amaghị aka ekpe. Is your duty as a father ịkọwara ụmụ gị ntọala n'ezinụlọ gị. Perhaps ọ bụrụ na nna gị lapụrụ n'ike, onweghị onye nwere ike ịkọwara gị ihe gbasatara ntọala n'ezinụlọ. Jekwunu ndị okenye na ụmụnna gị, yes, ka ị nwee ike ịmata onye bụ nna gị, mara onye mụtara nna gị, mara onye mụtara nna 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 gị, mara onye ya, more than six to eight generation, mara onye mụsara obi unu, mara onye mụsara ụmụnna unu, mara onye mụsara obodo unu, ka ị mara ihe ha na-asọ, ị mara ihe ha kwenyere na ya. Ọnya bụ the generation anyị amara ebe anyị na-aga. O nwere ọtụtụ ezinụlọ ehiwere on the oath and the covenant na ha ama ntinye aka n'ihe ọjọọ. Tata ka ihe na-emenụ, onye ọbụla chọrọ ego mbute. Ka ndụ oge anya dịka onye Igbo, ọ bụrụ na ịmata ntọala n'ezinụlọ gị, mara ihe ndị be unu kwenyere, mara ihe ha na-asọ, ọ fịara alụ ihe ike ime gị, maka na ọ gbajue dọrọ ịkpọkue ndị mbụ na ndị egede. Yes, o nwere ọtụtụ ezinụlọ nna nna ha mere arụ. Mara na ụgwọ ọbụla eji na mmụọ, ọ bụkwa ndị dị ndụ ga-akwụ ya bụ ihe. Ọ bụrụ "All things are passed away, behold, new things are come." Nwanne m, itonite ka nwoke na ngwuru, jụọ ese. Ọ bụrụ na o nwere unu na-eyi ekpochi ekpochi anya bụ unu, ọ bụrụ na o nwere ihe ọjọọ nna gị maọbụ nna nna gị mekọnta, ikekwe ọ bụrụ na ha megidere onye aka ya dị ọcha, na ha gburu nwaada, na ha lere nwaada, na ha kpara ana obu nke na-abụghị nke unu, jụọ ese ọfụma n'ihe, maka ya bụ ihe na-enye ọtụtụ ngwuru nsogbu tata. Ọnya bụ ije n'ava a na-agwa gị na o nwere nwaada nọ na ngwuru unu akpa ha akwa. N'aka nke ọzọ, dịka nwoke, ị na-ebi ndụ, mara ụdị ndụ ị na-ebi, maka na ndị be anyị sị na nne ewu na-ata agwa, nwa ya na-ene ya anya. Ndewo, ka obe m otu a n'oru, maka ndị be anyị sị ọ tụgharị ọmarụ ọmarụ, mana atụgharị ofeke na-esọba isi n'ọfịa. Aka mbụ, nwanne unu nwoke bụ Maazị UC. Biko, ọ nụrụ karịa ibe ya. Ka emesịa.